ọsọlọkụ tie bute kuwe oje ma ibenebe bute kuwe do deri pọpọ mmanwụ nana deri oche tere ibenebe ọgọ bàbá na-achị akụkụ deri pọpọ mmanwụ nana ndị na-eje ọlụ ejebe ọlụ ndị na-eje abịa ejebe abịa mbụlị gbapụziwe ibenebe Our tradition be this one. Yes. Now we go do am. Yes. Now our grandpapa leave am for us. Yes, bro. And if you do am, you no go regret am.
Aba.